ndị Igbo ekene m obi adịrọ m mma nke ukwuu. Ndị na-agwa okwu a bụ ndị eze, ndị igwe, ndị ichie. Ọ gịnị na-eme? Amarọ m ọnwa mgbe eke jụrụ ama ha akpụ ka ọ na-agụba jụrụ adịghị nkọ ka ife na-emenụ. Unu na-anya ife na-eme n'ofe mmanụ, unu afụ ka esi were eme gịnị? Ezi were agba afịa ndị be anyị ọkụ. Life at Ijododo, where Igbos are selling. And so after the election, after the vote yesterday, the Oba of Ijododo just give instruction. Balo of Ijododo give instruction, made they spoil Igbo shops. Igbos, where Igbo people they trade. Look at Igbo's shop. We are just videoing this thing now for record purpose. See, everywhere where Igbos are doing business at Ijododo, they just be destroying everything. If they reach where Yoruba shop people they will not destroy, and only Igbo people at Ijododo, because we vote Labour Party. Because Labour Party win for their polling unit. That's why they give order to destroy Igbo people shop. Imagine that. We're calling on the IG. We're calling on the federal government to look over this matter. Onye ọbụla nọ ga ya sị na onwe ife na-emenụ. Ọgwụ na-evuru ozu onye ọzọ adịka evu okwu nkụ, mana ọ bụ na nke gị maka ebu ya hata ife a na-ekwu. Ọlụgo oge ndị eze, ndị igwe ji etinye ya bụ ọnụ n'okwu. Ka anyị esi were nọ na-eme na-azụ afịa anyị na-azụ, ndị obodo abịa gịnị mụchara afịa anyị niile ọkụ. Eche na enwere ife a na-akpọ ọha na eze ndị Igbo na Lagos. Ọ gịnị na-eme? Ọgbachi nkịtị. Ndị ofe mmanụ wee jide afịa ndị be anyị wee na-agbasa ọkụ, ndị be anyị na-ebe. Ịmakwa ka ọ dị na mmadụ zukọtara afịa for many years, build other business, ofu mbọsị ndị ajọ nkonoka abịa mụcha ihe bụ afịa ọkụ. Arịrị egbugo m, emeri egbugo m. Nnecha anyị ife na-eme na saịdị ofe mmanụ, fụ ka ndị ofe mmanụ si were akpaso ndị be anyị agwa. Asị Chineke biko, ọ ka mma na anyị nọrọ onwe anyị. Ọ bụ ndị Igbo bụ ndị the victim of everything. Egwu oge a nụrụ agha, ndị Igbo the victim of war. Till that time till now, ọ bụ ndị be anyị nọ n'ugwu Hausa anọketekwa ndị ugwu Hausa amụchakwa afịa ndị be anyị ọkụ. Ilugwo n'ofe mmanụ amụchakwa afịa ndị be anyị ọkụ. Emekọta zikwuo na every year nata okwuwe na ala Igbo anyị anọketa amụcha ime market ọkụ. Ife adịkwu before. Ana m asị ndị eze, ndị ọrụ na-edu n'okwu aka ji akụ ka anyị nebekanye ya bụ ife anya. Were n'okwu m ma atụfuenụ m nọ ife m na-ekwu na-eme ngwa ngwa emeghara ọdachi. Ejikọta anyị aka ọnụ nyụọ mamịrị ọgbọ ụfụfụ. Asị m biko ka ị na-ege m okwu a, tụsara m okwu a, kwee ka okwu a ruo ndị eze niile, ndị igwe niile, ndị ichie niile, ka anyị mara ka anyị esi wee mee anya bụ ife. Ana m asị na-agazienụ. Udo dịrị unu.